kaya kasih lagi. Apa? Esok mana ni macam-macam.
Obari Neriko, Ajuego, Abarego, Ariwego, Obari Neriko. I want to recognize another artist in the house. Because okay, probably now. Because come close. Okay, Roland, my Jama, Ebobia, that's celebrate here today.
birthday ọkụ nwa mama. Ọkụ kpọrọ anyị for birthday. Ọ dịghị necessary that ọ ga-perform, but ahụ ụzọ a ga-esi ịtụ ọkụ na mmiri ahụrụ anyị fụ asụ n'aka. Biko nze ebe ọ wụli na